Ndewo. N'ụbọchị taa, site na Nwanne Na Nwafor platform, anyị na-ewetara unu ozi nke a dị mkpa, nke bụkwa ihe anyị na-eme mgbe ochie, ihe gbasara akwamozu n'ala Igbo, ihe gbasara ụkpụrụ eji akwa ozu n'ala Igbo. N'ihi nke a, anyị esitela ya bakwa na akụkọ nwaanyị si mkpa onye na-arịọ ọhaneze ka a gbatara ya ọsọ enyemaka n'ihi na di ya nke nọ n'ọrịa kemgbe arọ 13 nwụrụ na ọnwa Ọgọst afọ a, ma kemgbe ahụ ha elibeghị ya n'ihi na enweghị ego ha ji eli ya. Aha m bụ Benedict Chijioke, onye nwe ejima ukwu. O tekwa na kemgbe di m rịawara, ọ nọrọ 30 years ọ rịawara. Anyị dịkwa ivu ya na-emekwa ya ọgwụ dị n'ọnwa asatọ ya bịa nwụọ. Ugbu anyị ga-adị gbara otu ejighị imebe rịa anyị chọkwa na enyemaka adịkwa n'otu ọnụ anyị eresiara ihe niile ji na-eme ozubere. So ihe ndị rịọ ọhaneze bụ onye nwere ike oke ọbụla ọ nwere esi wetara anyị, nyekwara anyị aka, ma ụmụnne ma ụmụnna ma ndị ọgọ ma ukwu ibe ma ndị mara ma ndị ma amafu, unu nyere anyị aka. Onye nwe anyị ga-egozi unu n'aha Jizọs. Mami, ele aha dị gị? Adịbụ Chijioke. Chijioke onye? Mark.